Ndewo unu ndị ọma na-ege m ntị. Aha m bụ Nwaada Nnenna ya. Akụkọ nke ụbọchị nke taa bụ gbasara ihe mere azụ mbe ji wee dị na mkpekele. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. N'oge gboo, n'oge ụmụ anụmanụ, akpọrọ ụmụ anụmanụ niile oku n'eluigwe ka ha bịa rie ma ṅụọ. Ụmụ anụmanụ niile gbakọrọ ka ha kpaa ka ha ga-esi wee gaa ya bụ eluigwe maka oriri na ọṅụṅụ ha. Mbe wee sị na ha kwesịrị ịza aha ha ga na-akpọrịta onwe ha mgbe ha lụrụ eluigwe. Ụmụ anụmanụ wee sị, mana anyị nwere aha. Mbe wee sị na ha kwesịrị ịza aha pụrụ iche nke ha ga na-akpọ onwe ha ma ha luo n'eluigwe. Mbe wee sị na aha ya ga-abụ unu niile. Ụmụ anụmanụ ndị ọzọ wee zaa aha dị iche iche, onye nke aza nke a, onye nke aza nke ọzọ. Mgbe ha mechara nke a, mbe yọrọ egbe sị, biko, ị ma na m enweghị nku ka gị, biko ka m soro gị iburu m n'azụ wee buga n'eluigwe. Egbe kwere wee sị ya nsogbu adịrọ, na m ga-ebu gị ka ị gaa n'eluigwe. Mgbe ụbọchị ahụ ruru, egbe buru mbe wee buga ya n'eluigwe ebe a ga-eri ma ṅụọ. Mgbe ihe oriri pụtara, ebute ihe oriri wee sị unu niile rie ya. Mbe wee sị na aha ya bụ unu niile. Unu nwa chere na nke unu na-abịa ka ebute nke unu. Ihe akpọrọ aha bụ unu niile, na ọ bụ unu niile bụ ya bụ mbe nwee ihe oriri nke a. Ebudo ihe ọṅụṅụ asị unu niile ṅụọ ya. Mbe wee sị, onye metụkwara ya aka, ọ bụ mụ bụ unu niile. Mbe wee sị ụmụ anụmanụ ndị ọzọ ha chere mgbe e butere ihe ọṅụṅụ nke ha na a ga-akpọ ha aha. Otu a ka mbe si wee buru ihe oriri niile a richaa, buru ihe ọṅụṅụ niile a ṅụchaa. O nweghị onye o nyere ma otu. Iwe were ụmụ anụmanụ niile ndị ọzọ, ha wee hapụ mbe wee laa. Egbe na onwe ya buru mbe wee dị eluigwe. Iwe were ya nke ukwuu wee felaa wee hapụ mbe n'eluigwe. Mgbe mbe chọrọ ịla, ka o richara ma ṅụcha ihe niile dum e butere, mbe wee lee anya n'elu, lee anya n'ala, lee anya n'aka nri, lee anya n'aka ekpe. Ọ dịghị anụmanụ nke ga-enyere ya aka ịlaghachi n'ụwa. Mbe wee si n'elu wee daa. Onu a ka azụ ya niile si wee tikasịa. Malite ụbọchị ahụ gawa, azụ mbe dịzi n'ikperikpe. Ihe mmụta dị n'akụkọ a bụ na aghụghọ adịghị mma, n'ihi na ọ bụ aghụghọ debere mbe n'ọnọdụ ọ nọ ya n'ụbọchị taa. Abụghị onye na-eri naanị gị ihe ọṅụ bịa, ihe oriri bịa, nyetụ mmadụ ibe gị, n'ihi na ọ bụ na mbe nyere ụmụ anụmanụ ndị ọzọ ihe oriri, ha agaghị agbanarị ya. Ya mere, abụghị onye na-eri naanị gị. Ụmụaka, abụghị onye aghụghọ dị ka mbe, ka ị ghara ịnọ n'ọnọdụ mbe nọ ya n'ụbọchị taa. Ebe a ka akụkọ nke ụbọchị nke taa ga-abịa na njedebe. Ngwanụ, ka emesịanụ.